Unuguo ni ihe na-ekwu ba say about egbe igwe na ungratefulness. Jụọ na ihe kpatara o ji wee gba ọsọ ebe Mathias Ezeaku na-eme gịnị na-emere fundraising. The first person in the history of egbe igwe life ireziri ego for ekpere mgbaji bụ Mathias Ezeaku. But do you know why? Ihe o ji wee kwụ Mathias ụgwọ, o ji castigation, o ji insult, o ji critics wee chụfuo Mathias, chụọ Mathias wee gbafuo. Kere ka o zuo criticize Mathias. Mathias bidoro wee kpọọ bisi nwa nke ereziere ego maka ọkpa eche na mmadụ ka ọ na-emere ife ọ ma ha nọ ikukwuru ịgbanya nọ ikwi n'ọrịa onwe na ofeke na ama mgbe kere nkụ ụgwa ịma na ego ndị ka a na-ereziri isi pụtara akpọ egbe igwe wee pụọ wee na-criticize Mathias na Mathias na-eri ego na si weta ego niile ahụ ereziri ka enye n'aka ka o rie ya ka enye n'aka to the extent that na o mechara gwa Mathias si ya na o nwere ebe a na-agba ọkpa na mkpọ ka ọ bụ Nnewi ka ọ bụ gị na onwe ebe na-agba ọkpa na nke eje gba ọkpa loka ịma na eche ka o si were ọnụ ọjọọ Mathias wee wee iwe wee kwụsị ireziri ego nke otu. Jụọ na egbe igwe the king of ingrate ihe kpatara Ifeanyi Uba ji wee gbaa ọsọ na ndụ onye ọzọ reziri nyere onye a ite ego bụ Ifeanyi Uba jụọ ego niile Ifeanyi Uba na-enye during the time mgbe Ifeanyi Uba na Labour Party ọ zọrọ governorship election then 2005 ka 2003 mgbe aka dị ihe abịa bido wee nyekọta isi ego kedu ihe mere eji wee kpọchie gate ebe Ifeanyi Uba sị ya na akwụkwọ asịrị ibiri omerisi dị ọjịkụrụ mere Ifeanyi Uba ji gbachie gate wee nye ọda n'ụlọ efere onye a efere egbe igwe don't allow him to cross this gate mana ọgwa onye na-enyekwa ego ọgwa Ifeanyi Uba na-enye ego single-handedly Ifeanyi Uba can pick him and send him to abroad without anybody's support. Ego nke enyere enye o were me fiu enye ego lara ukwu nwanyị oboloko. Jụọ na enwe ya na-akpọ round na Dubai eweti platform wee tụgide ego tụcha ka eje ka akpọje onye ụlọ ọgwụ ọsịsị nye ego nye ego n'aka ka na-agụ na ihe enweghị inwe n'aka mbụ 3 straight video emego nwa nke ịbụ ọ fọrọ nke ịtọ a bụ mmemme under probability bụ ọ bụ na nnụ pim n'ọnụ gị ya nnụ ha na pim reply etuo nke ịtọ BP ya BP ga-eruo to 400 maka mmenye gị BP gị ọ bụ egbe igwe mụnwa decide mmenye gị BP ebe ọ bụ na ibe ekwensu na ịbụ ungrateful business. Now the ikwe ya na-akpọ egbe igwe wee gbapụrụ wee gbaje ọgwụ Adolf Obioma because o nwere mgbe egbe igwe chiri jọ ka ọ kpeela ala egbe igwe chọrọ ihe monetize ọkpa ka o were na-ana ego ihe ụlọ ezi nwa Edochie o nyere gị ego kọrọ onye ego 1 million naira etụtụrụ fiu Nollywood atụrụ gị ego kọrọ ha tụrụ gị ego ha tụrụ gị ego kedu ndị bụ ndị na-atụhụrụ egbe igwe nara dị ego so na ọ chọrọ iji aka etiriti onwe ozi mgbe ihe arazi debazie too much Harrison ezi nwa agbam n'ichu wee buru ọgụ wee bịa wee bụ ireziri nwa atụrụ ya ego rezibere ego eme ihe na-ese okwu ọgba afụrụ m obe ọ na-ebirisi Harrison gbam n'ichu na peji ya mbaba na-ele achọghị m ịgba ya wọ ihe m na-edegode bụ ka ndị show na ọbịa ha beri ya papa abịbịa ọkụ ka m wee unleash ye in a very special way which I'm doing now. Emmanuel, this Harrison na-agata gị na-ese okwu Harrison dị 101% innocent kama na ihe na-ese okwu bụ na egbe igwe chọrọ ka ego niile ibori na-eweta ka enye egbe igwe n'aka despite the fact na a na-ewetakwa ego from ego atụtarakwara na nke Harrison a na-enyekwa egbe igwe some money 100 200 ka o were eri nri mana do you know why as at that time enyekwa egbe igwe ego a this woman o ji eje kuchie bụkwa nwunye mmadụ die ka dị ndụ na-arụ na nke Chikasen na-arụ na nke AZ Oil na Nnewi adreesị ebe ha bikidara ebe ha bilotoro nọkwa egbe igwe wee nakwu nwaanyị wee kpọrọ wee nawara be enyi ya na search otu ụmụ ịnọ atụtụ ego na nke Harrison gbara n'ichu pịam ụdị ụmụ na nara na-azụrụ ụmụ na-akwụrụ ụgwọ akwụkwọ jụọ egbe igwe ọkwụrụ ụgwọ na ya na search answer is no ọ bụrụ nya anwụ ụlọ na nke nwaanyị ka o yeje kpọgọrọ nwaanyị si Nnewi na dutara nwoke mmadụ dị too small pere mpe n'anya na-ebesa akpa abalị that man bere akwa egbe igwe anaghị asọ nwoke anya ọ bata n'ụlọ ntụ okuchiri nwoke nwaanyị mmadụ dutara nwoke gbara small size amaghị m na ọ bụ jọzi gbaa small size amaghị m na-eji ọgwụ wee shiri nke the man wee bee akwa abalị wee bekuo Chineke wee sị
n'ihe a na-eme n'ime be na be matrimonial home na nke a ekwuchakwa nke a na omedi nke a akpadịmanya bere ka egbe igwe buru ochie V-boot ọ na-anya wee Peter chọọ onwe wutu nwunye mmadụ pụọ n'ụzọ na mkpọ moto wee hepụ ada were breki felo breki ka Chukwu zaza ekpere felo breki gboo n'ime gota mmanya n'ime mbuze moto wee chekie moto ejikọsara moto ntu a ime believe na human beings na moto ha wee pụta a na-emere ihe ebere ama ha n'ọnwa anyị ka o jejejara nwunye mmadụ ma ele isi gị ịma na adị m agbazi wụọ mana kai the thing pain me ka ihe o ji pay n'ọmụnwa bụ jee paakị bụ ihe ihe ọgbara biko si jee jụọ ya na-akpọ post lady na Abuja ihe na-ekwu abụ eziokwu ọ ka fọrọ after this video ọ fọrọ another video mana ihe na-eche bụ ka ime pim kpọtụ m afa ya ihe reply ya video akpọ m afa nke ịtọ a nwunye m ekwu na nke ịtọ a ime eruzi 1 naira na social media ndị ọzọ gbaa nkịtị ka ị na-akakwugharị ka ị na-elofugharị everybody niile reziri gị ego gị na-esere gị na ha na-abụ si nye gị dị ego niile ahụ ereziri ka ije jiri aka gị triti onwe ọ mgbe ọkpa gị na-echezi zara aza ọkpa gị bazi bịa zazie ko bikọs na niile dị gị n'ahụ kwesịrị ihe ilu ọkpa gị ị na-agbara ya na-agbanyekwa n'ahụ nwaanyị so ọkpa gị ikpe ha ala efuzie na ọkpa ahụ eko na-azazi bifo mezaya ndị eze a wee bịa bubebi ọkụ nwoke mmadụ nwere ihe ọma ọ dị very neutral ihe ọ gbara ọ bịara ihe epụ ọ marụ na ịdị soy agwọtara gị ọkpara n'India ọ spiritual by ndị India gwọgideziri wee werezie mmụọ ndị India because ọ ha chọọ ịgwọ ọrịa agwọgide gị ọrụ bido okweghị akọnsọlt ọrịa ọrakụ werezie ọrakụ wee kọntrol ọkpa gị in the spiritual realm ọkpa gị aha wee dị mma mgbe a na-akọmandị ọkpa gị show people the video mgbe a na-akọmandị ọkpa gị mgbe onye ọcha ndị onye guru mahaji ka ọ tara mahaji na-akọmandị ọkpa gị na-ese eti ọ na-eti aka dị na-akọmandị ọkpa gị na-ese eti ọ na spiritual realm ga-akọmandịrị ọkpa gị wee se etie ihe ma bụ n'ihi a ga-eje ana m eche gị ka m nọpem na vidiyo ka m gbuwa gị ka m pọpụta ihe na-eliri eli ka o see ka kpọọ m afa na vidiyo ma ọ bụ reply ya vidiyo akpa m patịrị agbadị mma ma pisa